Igbo TV. Ọbụla ajụ ka anyị chọrọ ka anyị jụọ. Anyị chọpụtara na tata bụ ka a na-eme mmemme omenala ndị Akatta na Lagos. Nkata na Ohu. Ọ bụ ihe magburu onwe ya mana ọ bụ ihe ntụanya na mụa onye dịka mụa na ndị ọzọ amatara na ihe a na-eme dịka na amamotu esi gbasa ozi ya na Facebook ma na ndị otu ya. Anyị nwere PRO. Anyị handle over. Go to OBN. Okay. Ọ dị mma. Abana nna anyị ukwu biko gịnị ka anyị na-atụ anya ịhụ ebe a tata dịka ụbọchị omenala ndị Akatta? Ihe dị iche iche anyị ga-eti mmanwụ ebe a. Ọ dị mma. Biko ka anyị gwa ya aha gị ka anyị mara. Aha m Dennis Obidiagha. Nna anyị ukwu anyị ekene. Chilewubeze Akatta. Anyị ekene nna anyị ukwu. Ya gazie. Ndị nze na ọzọ ekele m ụlọ ndị ụmụnne na ụmụnna m ekele m ụlọ aha m bụ Maazị Chris Ọkụdara mụ dịka m siri ebi ebe a tata ndị Akatta be anyị na-eme emume ọdịnala na Lagos steeti were ezi ụlọ ọrụ m bụ Okwu Igbo TV were bịa ka m were sichata ihe na-eme ebe a were gbaa ya na mbụ were efere mbụ ka ọ na-aga nke ọma otu ahụ ka anyị si eme n'Okwu Igbo TV anyị nọ na Facebook anyị nọ na Instagram anyị nọ na TikTok nọkwa na YouTube nwanne tinye arụ ịbụ ihe a na-emesi ebe ahụ Mr. Zion on the beat. Yes, Wentụrụ aka anyị oruzie ihe na-eme ụdụ a lekwa ebe anyị nọ mana anyị na-asị Chineke na mmesi ihe taa ihe olu gị ga-ede jinjin wee ruo na be anyị ezikpe ihe ọma bụrụ ihe wee ruo na be anyị onye ọbụla niile bịara taa udo ga-adịrị gị onye ọbụla kwatara ihe a na-eme taa udo Chineke ga-adịrị gị ga-adịkwa n'ezinụlọ na ụmụ ụlọ n'aha Jizọs anyị na-ewere okwu ihe a na-eme taa na-etiba n'aka gị wee na-asị Chukwu anyị na-eje na mba na-afụ ihe ọma niile na-eme na mba nna Chineke mee ihe ndị a ka o sokwa anyị wee rute na be anyị ọba anyị were dịkwa ugwu n'aha Jizọs ihe ndị a ka anyị kpere site n'aha Jizọs onye nwe anyị udo Jizọs gị
Akatta mara mma onye ọbụla. Akatta mara mma obodo ọma Chineke. Akatta mara mma onye ọbụla. Akatta mara mma obodo ọma Chineke. Ala Akatta mara mma. Put your hands together for Akatta. Put your hands together for Akatta, please. Because when Akatta aka, I would have been waiting for. I can compose everyone out the just overnight pattern can compose Alibo dimma, ala dimma, Alibo dimma, Akatta dimma, Isuofia dimma, Igala na Nsụka dimma, Ozuakoli dimma, Igala Ọhọzara dimma. Ala Igbo banyi ebe anyị na-aga ojenjele. Ala Igbo banyi ebe anyị na-aga ojenjele. Ala ndị ọma bụkwa ebe anyị na-aga ojenjele. Anambra bụkwa ebe anyị na-aga ojenjele. Imo bụkwa ebe anyị na-aga ojenjele. Enugu bụkwa ebe anyị na-aga ojenjele. Abịa bụkwa ebe anyị na-aga ojenjele. Ebonyi ụmụnne ebe anyị na-aga ojenjele. Nwa nwoke sikwa na ya seje ojenjele. Iyamma ojenjele. Ụmụ akwụkwọ sikwa na ha seje ojenjele. Iyamma. Honorable Sir Andrew Jakokeke na Akatta. Ma gwa ụmụnne anyị ndị kpatara ego n'ala Akatta na ọkwalite politics n'ala Akatta. Ile anya na Akatta bụ anyị awezụga ofu onye ụmụ dibịa samụnwa bụ nwa dizi ire efa na na Akatta. Oke anyị na-abịa n'ọrụ a ma ọ bụ enyeme ihe gbasara ijoin amị ma ọ Navy ma ọ Air Force anyị bụ fit anyị anaghị apụta n'ihi gịnị a na-echefu Akatta. Okwu m butere n'ọnụ m gwara steeti rep gwa Major General dị in charge of recruitment na a na-echefuba anyị echefu. Nwoke onye yiri efe a na be anyị nwoke ahụ anwụgo na so ya nwa wee sị ebe ka isi sara m bụ nwaada olu ọ sị m na ọrụ adịghị na ihe a m na-ebu na m na-asị asị ka cheke ya na ọ dị mma kpọrọ gị ogbe n'ole na-ekere Akatta ka o chekiri ya ọsị tinye ahụ n'okwu amaokwu eke mgbe ọ bụla ụnụ ka m na-aghọta ndị ebe a were slọt anyị nwụ slọt ndị oru nwụ slọt Akatta were ya resị ndị ọzọ. Anaghị enweta mmadụ dịka jeneral na be anyị ma nweta ndị ọbụla ga-ekwu anyị okwu maka insekuriti na be anyị. A
asa anyị nwere mmadụ dị ka ha ihe na-eme na Akatta ka anyị saa ma ayọ nụ ndị na-ejeru n'isi ala be nna m ọ na-ewute m otu ama ihe kemgbe jijicha nna m ala bịa be nna m maka na anyị na-eyi akwa anụ so nyere na anyị aka na gọọmenti chitere na anyị ọnụ anyị ekwenya nụ ka ụmụnne anyị erewe ụmụnne ka ha pụta anyị bụ ibu enwe ihe a na-eme anyị apụta anyị nwee efọs nwee nevi ọ ga-adị mma ọ ga ọha m n'ọga aka